Igbo ndị Chukwu jiri amamihe chọọ mma, ndị Chineke kere special, ekene m unu n'ụzọ pụrụ iche wee na-asị nnọọnụ n'oge ihe omume ọpụrụ iche nke mma na ịnọ ebe ị nọ ugbu a na-eche ka o bido. A na-akpọ ya ụtụtụ ọmanụ. Ọ bụ ka ndị Igbo si ekene, anyị na-asị ụtụtụ ọmanụ ka ekunu si wee larụ, unu alarụkwara ọfụma. Ikene nne Chineke na n'ihe ịtụnanya o mere na ịrahụrụ tete ọ dị mma. Aha m bụ Chidiebere Ụgbaja. Abụkwana m onye arọ ndị Izuọgụ, to be precise dịka bekee si asụ. Ngwa ka m kene unu ka ndị be anyị si ekene. Ndị be anyị na-asị maazị niile nụ. Ụmụ nwaanyị anyị ga-asị ha ụmụ nwaanyị ori ihe o. Ọ bụzie ụmụada anyị ajụọ ha sị ha ụmụada mụ na unu ejighị ha saa anyị ndụ bụrụ nke anyị na gị. Ọ dị mma, ogologo okwu adịghị n'ụka mgbede n'ihi na-eji ụtụtụ ama njọ ahịa. Amaghị m ma mmiri ọ na-ezo ma ụgụrụ ọ dị ebe ị nọ. Emena ị na-anya n'akụkụ aka ekpe m, ị ga-ahụ anwụ ụtụtụ na-acha na ụlọ ọrụ mgbasa ozi anyị. Enwere m ụmụ nwaanyị abụọ bụ asa mma. Amaghị m ebe m ga-ebido mana ha ga-eji aka ha kọwaa onwe ha. Nke makitere m aha ya bụ ọnụ Doris Ifeoma Odozi. Nne n'Igbo gụgakwa kene ha n'onu ndị bụ unu biko, maka nne-enu na anya ọ na-emukesi amaghị m ihe mere. Igbo ndị nwe mmadụ unu abọọla chi. Ele ụbọchị ka taa dị. Ọrụ ndị ya Owerri ha sị narịkpo ole arịkpo na Owerri arịkwa mma unu hụkwara mmiri mmiri ozorukwara ebe unu nọ. Ngwa nọrọnụ ka anyị nọ nọkọrịta n'oge ụbọchị taa ụtụtụ ọma n'isi Bido telivishọn. Chetakwa na aha ahụ ọnụ Doris Ifeoma. Ngwanụ oru ole bekee si na Turn by Turn Nigeria Limited. Unu lee anya unu ga-ahụnụ nwaanyị ahụ nwaanyị ahụ asa mma ya. Nne ada ụmụ oji nwa zuru oke. Nne kene Igbo Maazị daalụ. Igbo ndị ọma na-ege ntị, asị m unu ụtụtụ ọma ma gwasịa ndị be anyị bụ ndị nwere si nna anyị ka unu dị na-apụtagwe ama n'une n'ofotu igwe ụmụnne m ama na ya apụtagwe ife ọja abụrụ bọọlụ ya maka na unu bụ ndị okodu ma unu nsolo ife a. O webụli ya bụ na anyị abịago tata n'ụtụtụ ọma ka anyị na unu nọkọkwa wee mee gị ntinye okwu ọnụ ka o wee mee gị ka o wee dị mma n'ife niile. Mana chetakwa na ebe ị nọ ya ka bụ n'ebe isi mbido telivishọn ebe ife niile na-eme. Aka m bụkwa onye lọlọ wan kabarụ na-etinyelu m ya wan. Isiokwu anyị bụ gịnị? Ụmụ anwụnta na-atagbu alụmdi na nwunye n'ala Igbo. Ọ ya bụ isiokwu anyị. Ọ nwere anwụnta dị iche iche. Ọ na-ejide alụmdi na nwunye taa ya gwogwo. Ọ bụ ya ka anyị na-etinye ọnụ na ya na-agbari ya bụ isiokwu. O so n'ihe anyị jiri kpọọ lọlọ n'ihi na o so na onye nwere experience. Ịma na experience ife a bekee na ya mere akwụkwọ nsọ ji si na ya ekwela ka iwe gị fee fochi. Mgbe ọbụla mmadụ ji eme ọjọọ gị jisi ike fichapụ ya. Maka ihe mgbaghara ya ji dị oke mkpa. Mgbaghara ya bụ ihe anyị nwa na-ebu n'isi na ọ na-atagbu gị nwa ebu ya ebu. O kwere ka onye mejọrọ gị ihe anyị chere onye o ji mejọọ gị n'uche nke ya ọ mahụkwa ma ọ makwa ụma mee ya ma ọ mahụ na ọ na-anwa ka o si afụ gị iburu ya na-akpagharị ya ma ahapụghị ihe ahụ o kwuru na-akọrọ onwe ya ife ọzọ na-enweta onwe ya na-aga gị wee na-ata anụ onwe gị. Ọ ya mere nne m na-eji asị na o nwere ihe ga-abịa iwe ka egwe sị gị cheregodi ka erigo nri na o nwere ike ịchọrọ ka erie nri ya ịma na ịgwa ya okwu ya kịta ga-ewe iwe chegodi ka elotuo tupu imebie ya mmụọ ya. Ọ dị egwu. Ihe ọzọ bụkwa na ụfọdụ amaghị na mgbaghara na-aka bara onye na-eme mgbaghara uru karịa onye mejọrọ emejọ. Ọ ya bụ ihe dị na mgbaghara. Mgbe ọbụla ị nwere mmụọ mgbaghara, gị onye na-enwe mmụọ mgbaghara ị na-enwe obi aṅụrị gị ọbụla. Maka na o nwere nwaanyị ya na di ebiri afọ 20 ya 20 years. Nwoke wee ruo ofu ụbọchị nwoke wee chọpụta ya lọya onye ọkaikpe na-ekpere nwaanyị ikpe wee ọgbamihe o kwutere egosikwa nwoke wee chọpụta na ụlọ ha bi kemgbe afọ 20 ya na-akwụ ụgwọ ya nọ nke nwaanyị nwunye ọ na-anụ nwe ụlọ wee zonarị ya di afọ 20
ị mahụ na o nwere nwaanyị ọzọ na-alụ dosa ebe ọzọ nke na-aka ị na-asị na ọ nwee nwaanyị ọzọ ka ọ na gị na nwoke o nwee efu onye anyị mma akpụ ya nọ ofu n'ime nwa nwaanyị ife ndị kpọọ ya nwa nwaanyị bụ nwa nsogbu ezu nọkịta ọmụwa bụ onye na-agwazi asị ya na ife di gị na-ele ọ sị na ya na ọ da agwapụ ya na ya na ya ada akpa nkata na ya mara ụdị ife dị ife a si m ọkwa ọ na-abụ na ya che na mami ya na papi ya na-anọ na-akpa nkata mana onye a abata nrọ bịa ka o si je n'ụbọchị nsị na di m na-agwakwa m ọ jechaa nnata ọsị nwanne gị bịa nọdụ anyị na ifedotu ọgwa gị ya mana onye nke a apụrụ ọgwa gị nwatakịrị a amaghị ife di ya na-ele ọ n'ọnụ ndị ilo ka o si ama ife di ya na-ele ma afịa ọ na-azụ ọ marụ na di ya nwere ụlọ na-abụ n'obodo ahụ n'obodo Lagos a ka m na-agwa gị ịma ka o si wee malụ chelụ ịma ka o si wee malụ onye na-agba igwe ọkụ nya ndị oyibo si n'ọwa eda kpọlụ nke nwaanyị wee na-asị he di ya bata nya gwu ya sị ya na o nwere ụlọ a na-ele puku nde mana ịma na ife abara na puku nde ara ma amụ ya ọ sị na 20 million 120 million ka a na-ele ụlọ nwa na di ya ya gwa di ya ya ejeghị ebe a jene ya di ya sị ya jee nene ya gwazi ya na ya enene gị ya na ọ bụ na ọ ka nwere mmasị ibi ebe ahụ ma igo ụlọ ahụ nwaanyị akụja bịa kpụba m n'igwe jụba m ma di onwere ụdị ego a na-amụ ya amụ ihe ọzọ mekwu ụmụ nwoke ji ezoche o nwere ụdị onye ga-anụta o nwere ihe ndị ga-agwa onye ahụ kama ọ ga-emechiri gị ọnụ ka okwu ahụ nọrọ gị na o buru ya kpaa n'iro o nweta ihe ọzọ ị chọrọ imecha ka ndị mmadụ izore ya ọ dịkwa na nwoke dị na nwaanyị emotional infidelity nya ka onye ya akọwara anyị nke a biko na ndị mmadụ na nwere ndị nọzi na-ege ka a mara ma nke nwunye ha na-eme ha enwere emotional nke bụ na ndị ụfọ ndị na-emetere ebere bụ ndị ezi ị naghị emetere ndị nwaanyị nwunye ị na-anụ ọ bụ eziokwu afọ ebe nwoke gotere akwa a na-ama ama pisi akwa ka esi akpa ya o gotere ya 6 nwunye eche ma ọ ga-ewere 3 ka onye zikwanụ nne di ya nwanne nwaanyị ndị ọzọ na-enye ọ sị mba na ọ ga-echegodi ka enyegodi ndị a nọ n'iro na ha nwa na ndị nke o nwere n'ụlọ efu anakwa ha akwa asị ụmụ nwaanyị go nwaanyị che ma ya ga-eweregodi nke ya tupu onye wezie ndị ọzọ ọ sị mba na ọ ga-egotere nke chegodi ka enyegodi ndị nke nwere ndị na-egotere ha ịfụ na ọ jọgburu onwe ya nke a bụ mmadụ ịghọ onwe ya aghụghọ mana ọ na-eme stedi ọ kakwa njọ n'ụmụ nwoke ka m kwupụ ya ha ama nnọọ nwoke ka mbụ mana ọ ka njọ n'ụmụ nwoke nghọgbu adịghị mma ijide onye nwaanyị a na-asị ime nwaanyị ka imere ibe ya obi adị ya mma meanwhile enwere ụmụ onye nọkọta asị ma mụ jụọ ya maka ndị bie ntị aka maka ezinụlọ gị ọ sị na ihe ọha na-enwudo m ọ gịnị ka ịnwudo m na ndị bụ ụzọ si ezi na ụlọ na ya nwere ezi nwekwa ụlọ lọlọ ihe ọ jikwa dị ndị nọ n'ezi na ndị nọ n'ụlọ ga-ekwenụ ntị ọ gwara ihe dị n'okwu ahụ ezi na ụlọ ya bụ na anyị marakwa amara na onwe nke nọ n'ezi ụgwọ nke dị n'ụlọ ihe ka idogbo onwe gị biko relating with your parents more than your spouse ọ na-aka nwaanyị njọ n'ahụ ịma ihe mere n'oge ị kwesịrị inwe nghọta na onye a si na ezinụlọ ọzọ bata n'ezinụlọ ebe alị ya ndị ọma bụ nne ya na nna ya mana ọ kwesịrị ike ichefu nne na nna ya chefuo ha agaghị asị chefuo ịzọzi ihe ga-eme na asị ụra atọwa ụtọ ekwewe ya ekwewe ọwụ gị o nwere ka nwoke ga-esi jide nwunye ya nne ya ebe dị tinye ọnụ nwaanyị na-asị nne etinye n'ọnụ mana o nwere ka ya esi jide nwaanyị uche ihe ọ na-ekwu obi agwa ya na-agba ya na ọ na-ekwu maka ndị be ha nwoke na-ebute ebe ka esi enweta ezigbote ndụmọdụ
gịnị ka ụmụ nwoke na-ekwu ha n'ụlọ ebe ụmụ nwoke pịa nwaanyị agbapụrụ gbara abe mama nwoke ya na-eme uche nwaanyị ji agbakarị ebe ndị befanụ ma ọ ịdị na-ekwu okwu na-echeta ndị befa gị na-ebi n'ụlọ ọ gaghị akọrọ gị ihe na-eme gị na-aha akpa nkata Eziokwu. ahụ na ọ ya nwe onye isi na gị enweghị ebe o ruru gị sọsọ ihe ndị gị na faya na-akpazi Onye- nkata o nwere ọ bụzia onye ndị nne na nna gị na ụmụnne gị ịbịazie gị na di gị batawazi ụlọ ọ dị ka kụjara kụja ị na-atụ egwu ị na-atụ egwu nọrọ Ịgbakpuo n'okpuru akwa o zuo. mechie n'ihe ọ na-eme ya ị na-asị hapụ Nyapụwazi anụ ka mmadụ megharịa arụ ebe a. ịmarụ ịmahụ ihe na-eme akọzine ịmahụ nwoke kwesịrị ile nwaanyị ya were dị ka ọyị ya were ya ka nwanne ya were ya ka mama ya egwuregwu ọla dị Na-asị iche iche ọyị. ha na-egwu ya ma ikwu okwu enweghị isi okwu dịka onye iberibe nwaanyị ahụ na-ekwukwere okwu dịka onye iberibe na-amụsa amụ nke nwoke na-emehie egodi na-amụsa amụ unu ga-emegide na mara onwe unu mana ị na-eme ka nwaanyị nọ n'otu a na ọ na-enye gị sọpụrụ asị onweghị ike na aghọrị onwe dị ihe ọ ya na-agwa ya onwekwu onye ọ ga na-agwa gị onweghị ihe na-eme n'ụlọ ya agwa gị ka m gwa gị o nwere ụmụ nwaanyị ọ bụ ọbara afa ịkọ ọnụ na ịkọ nkọ ịkọ ọnụ ọ bụgodị na gịnị ya dị eso okwu isi a nne ụtụtụ ọma gịnị na nzaza ụtụtụ ọma nwa? Ọnwụ ihe dị mma n'ụtụtụ ọma Hey, biko ka anyị n'ife ọzọ ihe anụzi bụ ọgụ alụ gị egwu rapụ m ka nchọba nke m nwata achọba nke ya bụla aja nwa Onye- rapụ m ka nchọba ọgụcha anya ọba ya ekwensu adịghị ihe ị pụrụ ime m n'aka Chukwu. ma ọgụba chalụ m ekwensu chalụ m n'ụzọ chalụ m ọnwakwa ihe ndị ya na-aba na ọ bụlugo gịnị ọ bụlugo ọbali ya na ọ ya aba nyọọ kọọ kama ọ takarịwa onwe ya ekwensu ka ihere mee gị n'ụwa ka ihere mee gị ma gị ma ndị otu gị ọ na-abụ ya o di ya nọdụzie naanị ya o nwere onye ya na ya na-akọ di ya ara nyanya di ya o nwego nwaanyị njelu bịa n'ụtụtụ ọ na-agụ ebe rapụ m ka nchọba nke mkpọ dị m si aka ife di ya pụtasị anyị biko anyị ewekwa n'iwe nọọ omenala ya anyị rapụ ya na anyị ga-anụ ụda egwu kịta na ọgụcha anyị kịta ọ gụwala anyị ekwensu ka ihere m anyị ka anyị mazi ama anyị ma na ya na ya bụ ọkwa mgbe na omenala ya biko ọ bịa wụrụpụ ya ya be onye ahụ